Igbo ekele m ndị Igbo m ụbọchị mara unu mma. Ndị Igbo m enwe traditional wedding anyị jere last time n'ala Igbo here. It happened that na tent etiri anyị tent Cubana group of company ha nọ and other big boys ndị nọ n'ala Igbo. So na that place anyị nọ, ile anya outside ga-ehụ a lot of girls bụzi outside na-akpọ bouncers. Ha na-akpọ bouncers, ndị bouncer ndị a na-evu mọzụ n'ọnụ door tent, na-ekwe bouncers 30-40,000 even 50,000 ka eme ha allow ịbata n'ime tent ka ha nwee ike nọrọ nga big men nọ. Msị no, mgbe ihe ha na-aga on ma akpọ one bouncer si ya come, ọ sị na ụmụ nwaanyị a na-ekwe ha 50,000 ka enwe ike mee ha allow ịbata side Obi Cubana ma ndị ọzọ, so many of them nọ ka ha nwee ike bata side a. Ọ bụrụ na ha kwụọ 50,000 bata side a, enwe onye ga-akwụ ha salary ha ga-eji gain ya more than 50,000 a. That's na ọkwụ kọntaktị ka ụmụazị a na-achị o. Msị mba na aga m eme this video because echetara m Obinna be anyị ji ụkwụ site from Amụihi jee Ide Atọ nga ọ na-achọ nwaanyị. Obinna si from Amụihi cross Aṅara. Onye ọbụla nwe onye Imo steeti ga-ama ihite obom obom, ya were ụkwụ si Amụihi cross Aṅara gaba Ide Atọ maka nwaanyị. Msị m ga-eme this video ya wee new week maka na enwe important thing nwoke o nidere na-awụ ha nwaanyị. Enwe things dị very important i nidere na-awụ ha ịmụ storyline ka esi achụ nwaanyị. Enwe ụmụ nwoke ihu aka ha ga-esi nwa ya ka na-akpa, hi baby, they call me Charles, please let me tell you na ama achụ nwanne. Ịhụ nga nwoke okorobịa na-arapụ agbado nwaanyị, ahụ ndị ga-emecha ha emechi anya na-asị kedu ụdị iberibe dị ha. Nwaanyị na-akwụ 50,000 ka o nwee ike bata na sekụl ebe ụmụ nwoke nọ. Nwoke ewerekwa n'ụkwụ shi from Amụihi, ọ dị ka iji ụkwụ shi ọlụ ji Ọkịja, mba Ọkịja dị close, ọ dị ka iji ụkwụ shi Owerri jee Ekerafia jee Opi Weka maka nwaanyị. Enwe onye nke kụwa nwunye ihe the other day, who is starting you, ọ na ntị ya kpuo and ha ma abụọ ji ụkwụ na-aga. One man even motor agba break say, "Cho, why are you beating her? Why are you beating her?" The woman is not coach akomo here. The woman say, enter my car. Ye buri apo. The guy ya bebe, ị ga-asị na ịgbajiela m aka. So no. Video ama me akọdị funny. And what things dị important in the life of a man. Ọwụ na inweta ego. Gị hụ na ihe na-amatu olu ka gị dị pig. N'ihu nwaanyị bụ ike ya ka olu gị na-eme. Ịmana nwaanyị ga-akwụ ụgwọ ka o nwee ike bata na sekụl ngunu na-eri nri. Yes, I know that many people may not understand this video. What is important as a man bụ Chineke gozie gị dị oke. Hapụ iji ụkwụ chịbọọ n'ọtụtụ Monde, ị ga-akpụba brain ka ihe ị ga-eme weta ego. Gị bidego ni test nna ka mgbaba Ijeọma. Not only na ịchọ igbo Ijeọma ka ilu Ijeọma, you want to keep Ijeọma, you want to keep Nkechi, you want to keep Chinemere, you want to keep nka naanị gị. At the end of the day, nwaanyị ahụ ekwetezie gị chọba oyiyi nwoke ị ga-ebu ya gada ụlọ ya. Pay attention. Oh, some guys nọ n'Owerri here, ha bịa hey onye ha fa na ibi n'Owerri, iche na ha kwadoghị na ibi n'Owerri ka ha ma gbenwe space dị na be gị, ha ga-eburu nwaanyị bịa na be gị. Ị na-ajụ isi ọ dịkwa ndị mma. Just imagine a young boy of 35 years. Chibo storyline ọ ga-edere nwaanyị. Njideka, I couldn't sleep last night because I was dreaming of you. A dream wa ihe ga-eji bụrụ n'ụwa ya hụrụ Njideka na-akwụ 50,000 ka ọ ga-esi nọ na tent with ndị ji ego n'ala Igbo. Sị na m ga-eme this video ụmụnne m dịka nwoke. Oge hụle mgbe unu ga-emepe anya. Focus in your life. Focus in your dream. Kedu ka nwoke shadị ka ọ ghara iwele money iteda gị chọba nwaanyị ị ga-epu ụzọ
deceive, baba titi, don't worry, tomorrow I will make money like Obi Kubana. Can action in a make you get ego like Obi Kubana? Why your brain, what you are focusing here, what you get wicked? While ladies are paying to sit with big men in Igbo land. Hana can we care better? Even that, even some of these guys make her ladies actually like not actually hot. One car, what a pity. So when they made this video, I only work on this on women. This video is to encourage you. I want a more to life than why. I want a more to life than epota woro kushinga choga wany rumbise. I want a more to life than chi born or to the game back egeshi he ga gwa wany ye nwike fall in love with you. What is important is money. May God bless on your blessings on your women. Nyegi the necessary thing in it as a man. As a man, you need to be blessed. I want to woke up at a wokarika woko shade. I want to woke up to go to Protea Hotel and wait for me. I'm coming. Tell them to give you key room 309. Iberu han hebu froge. As na chief send you. Otaka woko kwesherede. Owa chibon otutu. Ibe na agbara aga shop. Gi buju okwu na acho nwanye ga atogari n'ụzọ. Ndị waya kelebele. We majile jam. Ị ga-eji okwu shinga atụga nwanyị banye Ebonyi State. Say na why am I made this video is to tell you go and watch on your women. Now when much to life than each wine. May God bless you. May God remember you. Katinaka goes when you are young. That storyline in a cookie gets wine. Give me an ego. Go to that room. I'm giving you this. Yes, you may not understand this video. Oh, Moko, they got that video on your women. My prayer that God will bless you and remember you and show you mercy. That your problem in life, I was it wine. Or it was all you could be single. You got one wine, you be a beer. Some of you who know, only none give be no boys quarter guy 1 year now one girl shares about your beer. You don't have a house, you don't have a car, you don't have money. And I go get one issue as about your give. And I go get one issue Lagos by night bus. Bia hoge. At the end of the day, I be churches here. You go on a network against you. Card against you, and then go back hoge. Kigira go to card again for. My brother say, man, this video is to motivate you. When you have money, everything is possible. May God favor you. May God bless you. One love, my people.